funye metụkọta ya kara ụfọdụ ya mma akọbatụ n'ime small o ji ezo ndụ anyị maka anyị si akpara ihe ugwu onye a chiri eze echi echibeghị m eze echi enyere ya ugwu ya ndị be anyị na-eme ihe n'usoro akpọ udude oku n'ọnụ omegide ọza ịnụ na eze eji ọkpụkpara na ọjọọ like that o nwere rituals emere ejiri m eze eji o nwere mmụọ nwe ji ndị be anyị na-awa ha dị ịkọ ji eme ihe ji ọkụ ọ na-abụ ya akpụ ihe ji ọkụ emechi ihe ji ọkụ ka ji wee mee gịnị ruo otu ọkọkọ na biznes dị iche iche o nwere ihe a na-emezie ụzọ eme gịnị eghoro ọ bụrụ nke a na-asụ na ọgwụ ego agwa ego na-atagbu onwe na abụghị ike na-atara ahụ ọnụ chọrọ ịta ahụ gaanụ ka a na-efere ụnụ ka a na-efe ụnụ ajụ onye na-efe gị ajụ na-egwu wayo na-anakọrọ nke na-eti na fere onye agbara private jet ọ ga-agbuo onwe nsogbu ọ bịa na be nna gị ọ na-awụfu otu ọdịkata hapụra ofe rie nsogbu adịbe nna gị ọ gasị egwu ndepụpụ nke anyị ọkpa ụkwụ ebupụ nsogbu ga-arịa o cherezie gwụwa gị nara gị ego na-anaghị ego ị na-eweta ọkpasị olee mgburu ga-ewe eke wekezienu kenenu Chineke onye ọ nabịara ebe a ndị nwere ike ọtọkpọrọ na-apụta one we are there anya afọ ọmụgwọ a lot of foundation ka ụmụ Afrịka nwee ike ihe ha na-enye gị n'ụka ọbịa ọ dị ebe a more than as required ịchọ egwu onye achọghị egwu ịchọ ụlọ nsọ nekwe ụlọ nsọ ịchọ friends nekwe friends nwebere ndị ụlọ himself ịchọ ọ bụrụ nọ na Guardian Youth now tinye Guardian Youth Association ka ị mara na ndị dị converted to African traditional religion ndị bịa back to land there are more than 50 today ịchọ weta ya na picture kịta gosi gị Aba branch nwere more than 12 ama Aba Lagos and ndị ọzọ ọ dị na YouTube anyị na-eme so the time has come natasianụ o nweghị nwe ọrụ na jiri na ndocha ụka wetara ndocha wetara ụka for wayo Afrịka ka ha dị ike achịkọta otu esi eme anyị ka ebe na ha ama na ike anyị dị na spirituality ha agagide spirituality anyị gbuo ya mma anyị ga-asa ha buru anyị rie akụrụ ụba aka nkụ ụnụ na-anụ ya civilization started in Africa biko ka hapụ n'otu a mbọsị lecture ebetanyenu Chukwu okike dị nsọ priest ngwanụ katụkwara m nya mma mekọtara m wee na-abachacha nye katụrụ nya mma katụrụ nya mma onye eze ndewo ọ ga-adịrị gị mma ndewo no mmụọ niile n'ebe a ma ọ na-adị mkpa ma onye ọra na onye na mmụọ ya akwụ ọkwa mụ na ụlọ soro eme ya aka ụlọ jikwa esi m ụwa anụ n'oji ya gbukwere m udo dịrị mụ na ụlọ ọ ụtọ ụtọ aspirant ya na anyị ga-eri erite ndụ rite ahụ isi ike otu a ka ga na-esi eri kwa afọ ka ntụtụ anyị na-agbatị ọganihu na-adịrị anyị soro ugbu a ruo mgbe niile ebiri ebi ya biko ndị otu m ngwara na ụdị ụlọ emerikwa na awara na-eme agazie n'ụwa maka na ọ ga-aba eze eji ọba eze eji ọ gwara